na go na ndị mmiri be nna ga adụgo na mma na go na nwaanyị mmiri ga adụgo na mma ị nwere ike jee babish ịchọ ka ihe amara na babish that is good it is accepted because nwe ije ndị be gị ụgwọ mana na onwe ha nke imere eme na go na ndị be nna ga adọ mma na imebohoro ha ọjị imehoro ha uriom iwe jee na mmiri ọzọ ka ijeje ya ego you are just wasting your time. Be careful on what you are doing. That means if I hope does not mean is the right thing. When you can buy repercussion ya abia. Or ya oketa. Or can abia. So we buria. A lot of things I name that is not accepted. Man I name because of ignorance. Before ije nọrọ na mba kpọọ mmiri be nna gị afa some of them na require na ebialụ presently bịa gwa ha ọgụ na ha akpakọ that is only way ihe eji wee kpọọ ha nara oke ahụ mmiri niile adị ejekọ o nwere mmiri na mmiri adịrọ mma o nwere na mmiri adịrọ mma ijezie na ana na mmiri ijere ije kpọọ ha mmiri ya na mmiri be nna gị dị n'udo ije kpọọ ya afa ebe ahụ ife ọ niile enye onwe gị ajọ nni. Be careful the kind of ọrụ ị na-alụ n'imerie ịnwụ ha does not mean na ọ dị mma. Ụmụ ajọ ọrụ a ka ọ ya ọwụ na have sex na nlọ ijebe dibịa alụbalụ ọrụ alụchalụgụ you can continue when I have the sex na nlọ dibịa ha gwa gị na ọha ife ọjọọ ka m bịanụ. Ife na-ewuzi na Facebook kịta na-eme onye rụjọ ọrụ ọ bata na Facebook retweet ye dị ọrụ. For example, ị afụ nwoke na complain nọ na have sex na nlọ maọbụ nwaanyị na complain nọ na have sex na nlọ o wee bịa na nke dibịa wee gbara ya afa wee gwa ya nọ ndị mmiri o wee kwụọ ụgwọ 200,000 250 150 100 o wee jere ọrụ mmiri arụ ọrụ mmiri ahụ lụcha ọrụ mmiri ahụ some of them have sex na nlọ that day ha lụrụ ọrụ ahụ some of them ebidokwa have sex na nlọ 1 week after the work ịkpọzie dibịa na phone si anyị na have sex na nlọ so na nlọ nke anụ nwere na have sex na ọhọ ebate na nwaanyị mmiri gị bịazi bịa appreciate you maka na ịkwatara ibu. Some of them are say no maka na have bụ sex ọsọ gị have kwana sex before isi ya mba na oluwo na 1 week have ọsọ ha no the mind the set ya no sex bụ ife na-agaghị na ọnya ka iji wee have sex na nwanne chachọmacha tap get away go and sit down Mr. Man. After na Facebook ofu mbọsị mfofu nwaanyị ka ọ na-akọwa na ọhụrụ mgbe na ịfụrụ sex ịhapụrụ sex na nlọ wuru ndị mmiri na ọhụrụ mgbe na ịhapụ sex na nlọ ọ bụrụ na nwunye mmiri ma ọ dị mmiri ife na-edistọpụ na o nwere ike dibịa alụbalụ gị ọrụ lụchalụ gị ọrụ ịhapụ sex na nlọ that does not mean okay come on go and sit down. Mfe ka ọ na-ekwugheri nne kata ya nsị na followers ndị followers a na-ehelụ ya ndị nna love ife ọ na-ekwu nsị na the gullible minds nsị na n'anya mmadụ na have sex na nlọ o wee bịa complain ọrụ nọ na have sex na nlọ iwe gwa nọ ndị mmiri bụ the sex iwe lụgharị ọrụ rụcharị ọrụ 1 week later bidokwa have akwa sex ya na nlọ ịbatazie na-akụzizi ka ịgbazie ha na ọhọkwọ na ọwụ mmiri nọ ndị mmiri ka onye gwa na mmiri nọ ndị mmiri nwanne ịlụ jọrọ ife ịlụlụ kpọtara m the person na ịlụchagoro ọrụ mmiri ọ ka na have sex na nlọ ka nlụ ọrụ ya 3 months iji wụ n'ọdịrị ime ọ ya alụ ọrụ ife gbasara sex na nlọ yes kele onye a na have sex na nlọ kpọtara nya ịlụchagoro ya ọrụ mmiri ọ ka na have ọkwa ya kpọtara nka nlụ ọrụ ya 3 months 4 months onye lụwa nonsense rụchaa enweta complain ka nkụ ọbata na Facebook list twist ye inunugo na-eji ife eji anụ ọga ekpe udo ifunugo ebe eji ejekpe udo ebulu egbe wee ji ha egbe ekpe udo sex bụ ife ndị mmiri ji anụsoghị ọgụ it means setback whenever
whenever you have sex in the dream, it means setback. I say, no one can do not 2 years, 3 years. You have sex and that is possible. You have sex and Allah. No. Nyakolo mgbe nwunye m bara school. Nọrọ 3 months. Nwoke nwoke agbaboghị zamzam. Na-eche. Mburu uche m niile tinye na ife njite uche na ihe ka nlọ ebe nna ha afụ ya na nlọ. Ebe ọ nọ 2 months, 3 months on you have sex na nlọ. You have sex n'ife. You have sex na nlọ, no sex na agụ. Mburu uche m niile tinye na every day ana m eche sex. Mụ na nwunye m kpọrọ na video call. Na-akpa nkata mụ na nna m n'ime ko nke isi ememe ife a. Nna ni na-emewu. Amụma eke chachacha. Still abalị malọ n'ebe m havụrụ ya nọ. Ndara. Onye bata na social media ọ na-ekwugheri. Mpụkọrọ uche m niile ntinye ka m have sex na nlọ ka m fụ. Nọ maka na niile eche maka sex ka iji have n'ọnya ka iji have sex na nlọ. Nwanne ọrụ ka ịlụ jọlụ. Ajọ ọrụ ka ịlụrụ elife ịlụrụ ịlụta ha. Ọnya ka ejiwe nwekwa the complain back. Ndị OS members we buru ya. Njerije correct ya ụfọdụ ndị bata na ha na have sex na nlọ are they not progressing? Na ha na have sex na nlọ na ha ka na-eme ego ha ka na-abata. Nsi n'enu ụmụ ego. Isho nọ maka na have sex na nlọ ụzọ ego ma kpọchie ngwa ha bụ se nke ụzọ ego ya kpọchi. No na nwa ha nụ mmadụ na-agba ofu ọnụnụ. Enwere ike sexuality na-enwe na nlọ ọ na-ebutere m hindrance na my business. One day sexuality ngwa na-enwe na nlọ might not bring hindrance. It might be sickness. Sexuality enwe na nlọ might not be sickness. It might be a sudden death. It might be another thing. So I have sex na nlọ ka na-afụ ego does not mean na sex na have na nlọ amaka. Mmụọ ejighị ife eji anụ ọgụ ekpe udo. Ị na-have sex na nla alụchalụ gị ọrụ na ọnọ nde mmiri gbaa afa gba ọnọ nde mmiri ife na-enye nsogbu. Alụchalụ gị ọrụ nde mmiri sex how we end. Because if eji ebutere gị sex na nla eji wee gba afa nọ nde mmiri na-disturb ụwa ọgụ ka a na-anwụ. That is the way to fight you. Ịsetụrụcha nde mmiri ahụ na ọnọ nde mmiri na-ebutere ya. Ịsetụrụcha ya sex how we end. If some of the DBS amaghị na ọ bụrụ sọsọ nde mmiri na-ebutere mmadụ sex na nlọ. There are a lot of things that can cause sexuality in the dream. Mana na wife ha na-ebe nde mmiri, di mmiri, nwunye mmiri, di mmiri, nwunye mmiri. Mmụọ enweghị ike iji ife o ji anwụso gị ọgụ wee bịa mere gị udo wee bịa gọzi gị. Ị na-have sex na nlọ alụchara gị ọrụ nde mmiri. Ọ bụrụ na nde mmiri bụ ihe bute sex ya, either that sex ya will cut, you will not see it again. Gị afụzi ọzọ. Ha doesn't go see na ha goziri. They bring something good. I don't know what are going in gift. Only if you want to be they will not come with sex. You will stop seeing it. Only one person na mmụọ ya na mmadụ dị na mma ha emewe. Only one person na mmụọ ya na mmadụ dị na mma ha abịa ka na nlo every time. Ọ bụrụ mgbe ọ na-eke bịara be gị uwe ife ọma. Maka ndị ọya wee bịara every time ha video ka m bịakwunu. Ha video na social media na-amacha mgbịrịgba ọwụ nwa mfụrụ. Ọ na-amacha mgbịrịgba eze nwaanyị ekene ngo. Hey, na-eke batara be eze nwaanyị ekene ngo. Hey, na-eke batara be. Yes, it's true. O nwere ike ọwụla eze nwaanyị bịara mana ma meseji o si ji bịa. Ọ bụrụ eke niile batara be uwe ife ọma. O nwere ndị na-abata ọrụ warning ka a bịara ishi gị. Yes, o nwere ndị na-abata ụlọ meseji na-echigide na warning, chigide warning ka ịnụ na ntị mana okwu ha ga-anụ. Fa we decide is ka fa bịa direct. Still kwa ịghọta how the message. Ị na-amacha mgbịrịgbọ na-atụ ya nzu eze nwaanyị ekene ngo. Ikekọ ọnụ niile eji ala di. Ikekọ ọnụ ihe edewe nsọ mbọsị agbara gị abịachi warning ya. Eze nwaanyị ekenekwa ngo. Oke mmụọ ịgbatara be m ị na-ama nzu. Nwanne ma ọ warning ka ọ bịara ishi gị. Mmụọ ya na mmadụ dị na mma aha echi okari face. Ọ dị emewa mmadụ. Ọ ife ọ gwara m mgbe m na ndị mmiri na-anụ ọgụ. Nsị mana nna afụ na ha na-alọ ọsọ ma asọ mmi na mmụọ ọgụ na ya na-abụdụ na mma ahịa abịa mewa gị. Uwe hụrụ ya ụmụnne m. Ị na-eri nri na nlọ complain ọrụ dibịa niile eri nri na nlọ. Ọlụchala ọrụ ka na-eri nri na ala asọntị na o nwee ife kpatara ya nụ. Nri ahụ ị na-eri is not normal.
o nwere level nri ọ ya wepụta fụ na nlọ isi yes na nke a bụ like a celebration of ebe na-eme celebration a na-aṅụrị ibute nri rie ọ dịchakwa good mana ihe akpọkarịa specific nọọ ife ọjọọ all you have to do ịgba afa mana ọ nọghị nnọkọta nnọọ ife onwe oke ị na-eri n'ime onye na-enye gị dibịa sị gị nọọ like onye nke nwa nwa woman eze nwaanyị dibịa gwara ya na ọ na-egburu ndị isi ya anụ o gbuchara afọ ọsọ ya pụta na nne ya na-agba ya giza dị ọkụkọ ndị dibịa ọgwọgwọzie dibịa kọmplen na dibịa wesị na anya na ndị ichie na-erikọsị nọọ n'ihe ahụ o nyere ha ka ọ bịa anya na anya ṅụrịwa na ya na ndị ichie na-erikọsị nri n'ife ndị ichie ka e nyere ya ọ na-eri na onye jee ṅụọ bụ nwewe aṅụrị ma ọ n'ọrịa ka a na-enye nwaanyị mana because of na ọnwụ họdade ahụ ọ na-eme na-aga wee lụọ mbọsị o megidoro wee luduo wee kede mgbe ahụ chọba dibịa ya gba afa nwere ka ijebe ahụ na mbọsị ahụ eriri nri na-enwu họ ihe ama na ọlụlu ka a na-elulu dibịa agba n'ọnọ ma n'ogbuchara igbu oche arụchighị anụ ụlọ ọnụ ebe ị na-eli nri na nlọ something is wrong ijicha ọrụ mmiri ka na-alụ ọnụ ebe ị na-edine nwaanyị na nlọ something is wrong ịlụ ọnụ ebe ị nọ na ijecha ọrụ mmiri lụọ ọnụ ebe ị setịrị back from where you have passed either na ịlụ ọnụ ebe ị na-agụ primary school ma ọ bụ ịlụ ọnụ ebe ị na-etu alụ ọrụ na hotel before anakọta nlọwakwa ọnụ ebe ị na-alụ ọrụ na hotel something is setting me back I definitely need to find out what it is. Ndị dibịa macha nchapụta na Facebook agwa na ọha ife ọjọọ mmụọ ejighị ife o ji anwụ mmadụ ọ ga-agọzi mmadụ ọ bụrụ na ị na-alụ ọrụ n'ebe mmụọ ji mma achụghị ọsọ ịsatụrụ ụmụ ahụ ya ejizi mma wee chụghị ọsọ ife emezi wee lụọ ọrụ ebe go na mmụọ ahụ nọzi ọ na-agọzi ma ọ na-eme udo ịkala ọrụ ebe o ji mma achụghị ọsọ something is wrong. Ndị mmiri dị asị na ahụ sex ịlọ ha nlọ ebe ị na have sex na nlọ elocha ọrụ mmiri don't let your dibia confuse you. Ị ka na-have sex ya na nlọ something is wrong. O nwere ife mere emeta ha ọ na-eme ife kwesịrị ime ọ na onwe something fọrọ aka ya eme agba it's not normal. Mmụọ ejighị ife o ji anụ ọgụ ekpe udo egbe bụ ọgụ ka eji ya anụ ejiri eji udo achịghị ikpe udo edebe egbe sex wee egbe mmụọ ji anụ ọgụ ndị nlọ wee egbe mmụọ ji anụ ọgụ ịdọchiga mmadụ azụ na skuul bụ egbe mmụọ ji anụ ọgụ atak bụ egbe mmụọ ji anụ ọgụ ịlọkwa ọnụ ebe agwọ tọrọ gụ ije dibịa rụchalụ gị ọrụ agwọ ahapụtazie tụọ gị ebo dibịa agwa na onweghị ife omelu nọ nke ahụ tụbụ mbụ ka ọ chọrọ iwepụ ka onye na-agba gị ife ahụ onye mee rugherie nọnsensị enyewe nsogbu ọ bata na Facebook li twist ye tọnọgharịa gwazie gị n'ezigbo ife na ọha iwu na nri ọnụ iri na nlọ ọwụ ife gbasara mmụọ na onwe ka ọwara agụ na agụ n'ife who told you ọkọ wee confuse o ka i wee kwere na ọrụ ọrụ gị ọdụm ọrụ arụrụ gị adịghọ mma ọrụ ha arụrụ gị adịghọ mma mgbe anya cheke ife mere enu something is wrong. Facebook wụzi ebe onye na-abịa ekwugheri onye bịa ọkọ ife sọrọ ya nụ mmadụ bịa sị na have sex na nlọ na ya have sex na nlọ na ọha ife ọjọọ nọ maka na iji na-eche echiche have sex ya na nlọ last person mma kwuru ife a nwụọna nọ na-akọrọ mmadụ nlọ etu o si eri nri na nlọ na have sex agwa ya na-enekwe ọsị ha jee dọla nọ ife o chere n'echiche echere wu ife mere enu nọ ife o chere n'echiche dibịa na-agwa ya nna na-ene ife anya ọyị nwoke si a na-enekwa ife anyị mmadụ iri nri na nlọ adọghọ ma ọ bụrụ nke ị na-eri nri na nlọ richakwa have sex something is wrong with you. Ọsị ha ya jee dọla ebe na o so berivo na fetish ha maka na ọ na-ejeta ụka what happened olulu how many months agbawue ọnwụọ mana to him it means nothing. Nọ ife obu n'obi wee lahụ ụra nọ na laikịta nwaanyị n'ọnya ka o ji afụkarị onwe ebe ọ na-ala nwaanyị na nlọ na-aga ụgwọ ya n'ọnya ka o ji afụkarị onwe ebe ọ na-eri nri na nlọ nọ ife obu n'obi olulu 1 month agbawuo ya ọnwụọ something that supposed to be diverted even indiri ka aka ọtụọ na ọnụ okwelu emejụọ ya ọka ọtụọ maka na ọ na-afụ ego ọ na-eme ọfụma n'anya moto na-afụ ego debasa okwu na onwe ife ọwụ ọmụọ na it must not be setback ego onwe ka ọ setback your life onwe ka ọ sickness nwoke ọwụ na onye ọwụ na na-arịa ahụ wee lụọ nlọ ebe ị na-eri nri na nlọ can never be well so soon. Inwe in need n'ihi na-achọ nwa ma ọ na-ego na-akpaghị mana ị ka na-eri nri na nlọ ma ọ na-have sex na nlọ ma ọ na-alọ nlọ ebe ị na-anachiga back n'ife imebụrụ mbụ my dear healing ru na miracle adịghị close until that thing na-akwụsị.
the same thing goes to onye ahụ adọrọ na-arịa ahụ nwere some sickness na-arịa or another mana ị ka na-eri nri na nlọ nwanne is to energize and power that sickness ka ọ na-adịkwu mmụọ ị na-aṅụ ọgwụ ahụ nri anyị na-eri na nlọ a na-emebisi ya ọnya ka afa na-akpọ ofu ose ajọ nri ofu ose onye bezi na Facebook o wepụ ọnụ kọọ efesọrọ ya so ọ bụghị ụmụnne m mara na ọ bụla ọrụ niile dibịa lụrụ oge owu ife gara aga mana ha ya agwa na ọgalụ